Akwụkwọ ihe mere nke mbụ, isi nke 25. Devid na ndị isi agha kewapụrụ ụmụ Esaf, Heman na Yedutun. Ndị a ga-abụ abụ amụma site n'ụbọ akwara, viola na simbal. Ụmụ Asaf: Zakọ, Josef, Netanaya na Ashirela. Ụmụ Esaf ndị ga-abụ amụma site n'aka Devid. N'ime Yedutun, ụmụ Gidalia, Zen, Leshaya, Ton, Asabaya na Matitaya, isii n'okpuru aka nna ha. Yedutun bụrụ abụ amụma n'ụbọ akwara iji kelee ma too Jehova. N'ime Hemam, ụmụ Hemam bụ Keya, Matanaya, Viziel, Shibuel, Lerimot, Hananaya, Hanani, Eleta, Gidati, Lemanteza, Loshibasha, Malata, Hetoi na Mahazoit. Ndị a niile bụ ụmụ Hemam, onye ohu eze, onye kwuru okwu banyere Chineke ka o bulie opi. Chineke nyere Hemam ụmụ nwoke 4 na ụmụ nwaanyị 3. Ndị a niile nọ n'okpuru nna ha ma na-abụ abụ n'ụlọ Jehova na-eji àjà, viola na une maka ọrụ nke ụlọ Chineke. Esaf, Jedutun na Hemam nọ n'okpuru iwu eze. Ọnụọgụgụ ha, ya na ụmụnne ha ndị a kụziri abụ Jehova, na ndị niile nwere ọgụgụ isi dị 245. Ha wee fee nza ebubo megide ọrụ, onye nta na onye ukwu dịka nwa akwụkwọ. Ife mbụ dara n'aka onye furu efu, onye sitere n'aka Esaf. Nke abụọ nye Gedaliah, onye na ụmụnne ya na ndị ikom na ụmụ ya ndị abụọ. Nke atọ dara Zakọ, ya na ụmụ ya na ụmụnne ya dị 2. Nke anọ Izri, ya na ụmụ ya na ụmụnne ya dị 2. Nke ise Netania, ya na ụmụ ya na ikom na ụmụnne ya 2. Nke isii n'ime Bukia, ya na ụmụ ya na ụmụnne ya 2. Nke asaa n'ime Sharela, ya na ụmụ ya na ụmụnne ya 2. Nke atọ n'ime Leshaya, ya na ụmụ ya na ụmụnne ya 2. Nke itoolu Matanaya, ya na ụmụ ya na ụmụnne ya 2. Nke iri Shimea, ya na ụmụ ya na ụmụnne ya 2. Nke 11 Azarel, ya na ụmụ ya na ụmụnne ya 2. Nke 12 n'ime Ashabea, ya na ụmụ ya na ụmụnne ya. Nke 13 Shubal, ya na ụmụ ya na ụmụnne ya 2. Nke 14 Metitaya, ya na ụmụ ya na ụmụnne ya 2. Nke 15 n'ime Lerimot, ya na ụmụ ya, nwa ya na ụmụnne ya 2. Nke 16 n'ime ụmụnne ya, Hananaya, ya na ụmụ ya na ụmụ ya 2. Nke 17 maka Leshobakash, ya na ụmụ ya na ụmụnne ya 2. Nke 18 Hanani, ya na ụmụ ya na ụmụnne ya 2. Nke 9 Maloti, ya na ụmụ ya na ụmụnne ya 2. Elieta nke 20, ya na ụmụ ya na ụmụnne ya 2. Nke 21 maka Hota, ya na ụmụ ya ụmụnne ya 2. Nke 22 Gidati, ya na ụmụ ya na ụmụnne ya 2. Nke 3 na nke 20 nye Mahazit, ya na ụmụ ya na ụmụnne ya 2. Nke 4 nke 20 Romamti Eza, ya na ụmụ ya na ụmụnne ya 2.